Ndị be anyị bịakwanụ ka unu nụrụ ụdị akụkọ a n'ọkwa ife a ka ị ga-eji dị very careful mara ndị gbabata n'ụlọ na-alụkwanụrụ gị ọrụ dịka emere ka ndị mmadụ mata na nwoke unu na-afụ n'ife onyonyo a na ọ dịkwanụ 56 years bụrụ a businessman na afa ya bụkwanụ Mr. Henry Onyeboma na ọ bụ onye na-akọta ọrụ ugbo na Igweze village nke dị na Benin Lagos Road, Edo steeti na ọ bụkwa na retired teacher wee sị ka ọ banyezie into agriculture wee bụ na-eme ka ndị mmadụ mata na nwoke unu na-afụ ebe a na o nwere nnukwute farm ebe a na-akọgasịrị ọtụtụ ife dị iche iche a na-akọrị ọrụ ugbo and na ife ọ na-akọ ebe anụnwa na ọ na-akọ ma ede ma ji ma watermelon ma potato ma pineapple and na ebe anụnwa ọ na-arụkwa n'ọrụ ugbo anụnwa na o nwere mmadụ 5 o mekwana employ ọ na-akwụ ụgwọ ọnwa na ọfanwa bụ ife na-akọkwana ya bụ ọrụ ugbo ma na-afụkwanụ maka ya bụ ọrụ ugbo and na mmadụ 5 a na nwoke anụnwa amakwa ndị fa bụ ọfụma na ọjọọ supik efa na ilo ka fa na-arụrị ọrụ na mmadụ 3 n'ime fa bụkwanụ ndị North ebe mmadụ na-abụ n'ime fa bụkwanụ ndị Akwa Ibom o wee bụrụ na ebe anụnwa a na-akọrọ nwoke anụnwa ọrụ anụnwa na-enwere obere ụlọ ọ rụnyekwanụ n'ime ugbo anụnwa and na nwoke a nwere ụlọ na town na Benin City ebe o bikwana kama na mgbe ọbụla ọ nata village nọ na ya bụ ụlọ ọ rụrụ ebe a na-akọrị ya ugbo bụkwa na ebe ọ na-anọ ọnya ka o rizi na 13th of May 2025 wee na-akọwa na o nwere ndị chọkwa n'igo nwoke anụnwa pineapple and na ndị ahụ kpọrọ ya na fonu wee gwa ya na ya bupụtara fa pineapple ebe o buru ibu na fa ya ego nke 900,000 naira nwoke wee kpọkwanụ ndị ọrịa wee gwafa na fa nwekwa kọstọma ya elesi ife na fa harvest ya nnukwu na ya na-abịakwanụ na onwe onye aya elesi ya bụ pineapple nwoke wee jebezie na vileji ebe a na-akọrị anya bụ ọrụ ugbo ka o jekwanụ lesi ndị kọstọm ya anya bụ pineapple na ọnya ka o rụziri ebe ahụ wee kpopụtacha nke aya ego a sị na-akọrị ya nke buru ibu nnọọ ndị ya abịa wee gori ya wee were 900,000 wee nyekwanụ nwoke mmadụ na amazi na ndị ahụ na fa eweta kachi ka fa etinyekwanụ ya bụ ego na bankị na mbọsị ahụ fa kwụrụ nwoke ụgwọ anụnwa ka ebido chọba nwoke achọba mmadụ 5 a na-akọrị anya bụ ọrụ ugbo wee tọrọ nwoke mmadụ wee kpụrụzie ya wee bazie n'ime ọfịazi ebe abụghọdịrị ebe a na-akọziri anya bụ ọrụ ugbo wee ruo wee narị anya bụ 900,000 naira wee gbuo nwoke mmadụ a sịrị na bifo ofe egbuo ya na fa akụpụrụ ya ife na-ekweri ya egwu nya fa akụrụ ya ife atịtị akụ na akụ tigide nwoke mmadụ tiwuo ya wee nyie ya na ndụ wee kpochie ya ebe ahụ wee kpọọ ndị be ezinụlọ nwoke anụnwa wee sịfa na fa bụ ndị ntọrị mmadụ na fa atọrụgokwanụ papa fa na fa nyefa 60 million naira ka fa wee hapụkwanụ papa fa ndị ezinụlọ nwoke a wee na-agbagharị ka fa ya esi weta 60 million naira ka fa nyekwanụ ndị ntọrị mmadụ fa wee mechaa kpochi ya ndị ntọrị mmadụ wee sịfa na ọ bụrụ ma ego na fa ya enyekwanụ fa kama na bifo fa enyefa anya bụ ego na fa chọrọ ikwunyelụ papa fa ka fa dụkwanụ chọọ na papa fa dị ndụ bifo fa esendị alụfe ego ka ọ ghara ibe esendicha ego fa gwazie fa na papa fa adịghị ndụ maọbụ na fa egbugwe papa fa ndị ntọrị mmadụ wee na-achọpụta na ọlụ fa akụgokwanụ na fa amazi fafa ya eme wee mechaa fa wee kpochi ya kwa ndị be ezinụlọ nwoke a wee gwafa na ọ bụrụ na fa chọrọ ikwunyelụ papa fa na fa nyefa 300,000 naira ka fa wee nye papa fa fonu ka fa wee kwunyelụ papa fa na onye abụkwa n'ife fa nwere ike imelụ fa kịta anụnwa ka fa wee kwunyelụ papa fa ndị ezinụlọ be nwoke a wee sịfa na nsogbu adịghọ na fa wetakwa na akaụntụ a ya eji wee kwunyelụ fa ego mana fa ekwuozi na fa kwunyere na bankị o ka fa ewerukwa na ego a jedebelu fa otu ebe na ife fa kwuziri bụ na afta ka fa kwunyechara fa nya bụ 300,000 na-echezikwanụ ka fa na papa fa kwuzikwanụ na fonu ka fa werezie anya bụ 60 million naira jedebezikwanụ ndị ntọrị mmadụ ebe a ya edebelu fa ka fa wee hapụzikwanụ papa fa na sinsi a na nọmba ndị ntọrị mmadụ anụnwa ahazikwa aga na fonu fa na a na-akpọ ya fonu ahazi aga fonu a na-ekwuzi na fonu gbanyere agbanyụ ndị ezinụlọ be nwoke a wee jezie na nke ndị uwe ojii wee jee na-agwafa na-achọkwanụ papa fa achọ na papa fa furu efu na fa na-ekwe ifefa na ndị ntọrị mmadụ na-eje ụlọ anụnwa ụnụ fụrụ kịta bụ ụlọ nwoke lụrụ ebe a na-akọrị anya bụ ọrụ ugbo na vileji ebe ahụ bụ ebe ọ na-alahụ ntu a ka ndị polisi si wee bido nyocha na nzacha wee na-achọpụta na mmadụ 5 na-arụrụ nwoke anụnwa ọrụ na fa ncha niile anarikwa ana na o nwezikwa onye afụrụ ndị polisi wee na-asịzi kedu nke bụ na 13th of May atọje nwoke anụnwa and na December 13th of May ahụ bụkwa na mgbọsị ndị anụnwa na-arụrụ ya ọrụ mgbọsị ikpeazụ falụkwanụrụ ọrụ na ya bụ ebe a na-akọrọ nwoke ọrụ na afụrọzikwanụ fa anya ọzọ mgbe a ka ndị polisi jizi wee sị n'ọkwa ndị a na-arụrụ nwoke anụnwa ọrụ ka ekwesịgoro ijide n'ọfa nwa bụkwanụ sọspekt kịta anụnwa ntu a ka esi wee chọba mmadụ 5 anụnwa ndị polisi wee na-achọpụta na fa bụ mmadụ 5 nwedịrị rekọdụ na nwedịrị ebe nwoke a dere afa
wee sị na onye a bụkwanụ sọnem dị etu a maọbụ na onye a sikwanụ na kọmuniti dị etu anụnwa na enwede ebe edere maọbụ vileji ebe onye a si maọbụkwanụ ka a ya esi wee fụ onye ahụ ma ọ fụkwana ezinụlọ ndị ahụ na ọ bụkwa nna o nwere ife mere ebe fa na-arụ ọrụ na ife amadebe bụ na mmadụ ịtọ bụkwanụ ndị ugwu, mmadụ abụọ ndị ọzọ bụkwanụ ndị Akwa Ibom steeti. N'ọkwa ntu a ka ndị uwe ojii si wee bido wee trakbazie fa ọdụka nọmba fa ka ejizi nọmba fonu fa wee jebe na Akwa Ibom steeti wee jide onye nke dịkwanụ 31 years afa ya bụ Basi Uyo Ume. Ntu a ka esi wee jide ya na vileji fa bụkwanụ Uyo Akwa Ibom steeti. Ebe ahụ ka ọ nọzi wee na-asa asịsa wee na-agwazi ndị polisi na ọfa atọjekwanụ nwoke wee gbuo ya wee nyikwanụ ya n'ime ọfịa wee kpọrọkwa ndị polisi wee si nya bụ Akwa Ibom steeti wee bịakwa na Edo steeti ebe anụkwanụ wee gbu nwoke batazie n'ime ọfịa ebe anụnwa wee na-egosikwanụ fa inyi ozu ebe fa nyiri nwoke mmadụ. Ntu akwa ka esi wee bọbazikwanụ nya bụ inyi ozu nwunye nwoke na ụmụ ya wee na-ebe. Onye nke anụnwa nụfụrụ ebe a bụkwanụ nwa dị manụ. Ọ na ebe anụnwa wee na-ekwu na onye nke anụnwa ejide kịta mechara wee kpọbịa ya na fonu wee gwa ya na ya sendịgharị ya ego ka o jekwanụ gwa ya ebe ozu papi ya nọ na papi ya nwụgo kama na o sokwa wee gbu papi ya. Onye nke a wee na-akọwa na o sendịrị ego o rie ego na ọ chọkwana ije gosikwana ebe ozu papi ya dị bifo fa wee werezie nya bụ nọmba wee nye ndị polisi wee traki ya wee jee jide ya. Nwa nwoke anụnwa wee na-akọwa na ego nke izizi ahụ fa sendịrị mgbe ahụ ndị ntọrị mmadụ kpọrọ fa wee sị fa na ọ bụrụ na fa chọrọ ka fa na papa fa kwuo na fa weta ego ka fa na papa fa kwuo mgbe fa chọpụtakwana na ya bụ 60 million na ọrụ akụgo na mmadụ fọ n'ime fa agbaferugori na ndị nke ahụ natarị 900,000 ahụ kee ya fasizie tinye fa 60 million na-achọpụta na fa egbugokwanụ nwoke and na enwe ka fa ya esi wee nye nwoke fonu ka fa na fa kwuo. Ndị nke ahụ gbaferu. Onye nke onu fọ kịta ka na-akpọ ndị ezinụlọ na-agwafa na fa weta ego ka fa na mpafa kwuo na fa weta ego ka o gosifa ebe ozu papa fa nọ. Ndị polisi mekwana ka ndị mmadụ mata na onye nke anụ wee jidere asagokwa na asịsa gwafa na oso wee gbu nwoke mmadụ na mmadụ fọ ndị ọzọ na-agbazikwa n'ọsọ na mmadụ fọ ndị ahụ na fa ya achọgide fa jide fa ka fatakwa na afụfụ njọfa ndị Hausa ka a ya achọ ebe ka a ya ejidefa. Ndị Hausa na-amụjutu ụmụ ebe niile. Ndị nke anyị mana fa esogwe ndị Fulani wee na-akwụgharịkwa n'otu ime ọfịa. N'ọkwa ntu a ka esi wee buruzie ozu nwoke mmadụ wee jee tinye na mmọchụwa ebe a na-echekwaba ndị nwụrụ anwụ wee na-agwa onye ọbụla bifo ime mmadụ mpụrọyi n'ụlọ dịchọ na-ema onye ọ dịchọ na-ema vileji ya dịchọ na-ema sọnem ya dịchọ na ọkpọtara onye ịma ọ ya abụ onwe ife mere ejide onye ahụ ka o jekwukwanụ vileji ebe ọ nọ. Ama nka nwoke a si wee nwee ụdị ego anụnwa trọstụ ndị na-arụrụ ya ọrụ ọdụ ụlọ ka ndị anụnwa na ọta kafa kpara nkata o tegofa kpabara nkata na-achọ kafa ya esigbu nwoke kafa na rie maka ọ bụghịkwanụ dade ele nya bụ painiapụl 900,000 ọ bụghị mbọsị ahụ kafa kpara nya bụ nkata maka fa ncha na-alahụ n'ụlọ ebe nwoke anụnwa nwekwanụrụ ọrụ ugbo ike fa nọrọ fa na-aka akụkọ maọbụ fa nọrọ fafucha ego nwoke na-eleta na onwe ndị bịa gorofa ife uche fa abụrụ so ebinye nwoke ego niile a otuchinyezie fa ndị ọya atụchanyefa ị na-ele afịa ịnọzi na n'ihu ndị go na fabi na-anara ego ka fa mara ego ọnọ ilegodu fa mee transfa ịgwanafa ego ọnọ si anọ na n'ihu ebe ahụ nye kash fa egbuo